inunugo maka Entebbe Raid nke ndị mba Israel mee 1976 ọnwụ na inunubere maka ya bụ ute oche nso kpachenye obere data na fonu na ị ga-like ya ị ga-like ya. On June 27th 1976 o nwere ihe mere n'ụwa mgbe ahụ ịka nọrọ ndụ na-enene m ama na ihe nwa idea ndị anọghọ ndụ onye mere eji kpọrọ ya history. Ngwa gee ntị na mụwawa agụghị n'ụwa ọtụ mpompo. A historian, a teacher, a cultural custodian. Gee m ntị ọfụma na m menye upio. Go and verify ma nkwuche. O ruo na June 27th 1976 Air France flight 139 na mid-air ka ọ nọ na ụgbọelu ndị France bụ passengers. N'ime ụgbọelu ahụ enwere 106 passengers on board. 106 passengers on board. Ebe hijack ya plane na mid-air n'etiti ụgbọelu ka hijack ya, and ndị hijack ya Palestinians and German hijackers. Ọgbakwa nta ọkiji wee ghọta na ọbụrụ taa ka ndị Palestine na ndị Israel sebere okwu. Ka nọ n'ime enu a wee hijack anya ewee divert ya maka inwere option na hijack ya plane wee kwechiri pilot onwere option ọ ihe ndị hijackers chọrọ ka ọ ye ma ọ na emelie emanya ya plane ya crash ewee gwa ya divert ya jebe obodo a na-akpọ Uganda, Entebbe airport na Uganda, ebe a ka gwara ya jee ka ọ daa maka odogo ha ya na Idi Amin wụ president ndị Uganda na oji anya afụ ndị Israel na ọ bụ ha na ala ndị ana ịma na most of those passengers nọ na plane ahụ they are Jewish passengers. Dịka nsi egwu unu ọ bụrụ 106 passengers ka o bụ ihe o bụ 248 passengers mana abịa n'ime ndị Jews nọ ebe ahụ na 106 ka nsi ekwu bụ na mbụ na nsị 106 no 248 passengers mana abịa n'ime 248 ahụ 106 nọ n'ime ewu Jew ya ndị Israel Jews wee divert ya plane wee bulie kekwana ihe ọ eme pilot enwere option wee jeda na Entebbe airport na Uganda. Hey, ihe adị egwu ebe hijack anya ọ na-afịọ ya wokwu ebe mba ụwa onwere ndị anụrụ ya mba Israel ihe agwute ha asị ka ka eji wee kwa onye nkwu ụwa ka hijackịrị ya. Idi Amin nabata the plane nabatakwuo ma hijackers nabata ma ndị passenger na-enwere onwe ya aṅụrị. Ịma na asị na Idi Amin field marshal ọtọ onye ụtọ nke ukwuu na ọkwa ndị Israel na ya emeghe ihe ha afọ n'anya ka nke a na-akpọtụ ka emere all diplomatic approach ka adịchọ na ahapụrụ ndị hijack otu awụ n'ezi. Ịma ihe ndị hijackers ahụ mere ha jezi wee ha apịa wee sị ọ bụrụ na iwu onye Jew pụta this side because onye ọnya jiche paspọtụ ya ewefu ndị na-awụrụ ndị Jew ahapụ ha they were set free. 106 ahụ ndị Jew edo ha n'akụkụ wee sị na ha wụ Palestine so ndị hijackers in collaboration with those German hijackers na ha enye ndị mba Israel 1 week 7 days ka hapụ 40 Palestinian prisoners ndị Israel ji maka agwa munu na ọgbọ taa ka Palestine na Israel bido sewe. So if na the main objective eji wee hijack that plane bụ na ndị mba Israel ji 40 prisoners ndị Palestine so ha wee megịnị ha wee hijack ya wee kwechirizie mmadụ 106 wee sizie ya na before ha hapụ 106 ahụ na ndị Israel ga-ererizie ha that 40 Palestinian prisoners na ọkwa na-ereriziri ya n'onwe ihe ha na-ekwu. Ndị Israel nekọta anyị ihe nke agba ahụ agharị ha wee mewe consultation all military professionals advice na wee na-agwa ndị mba Israel na onwekwa ihe unu ga-eme the best thing unu ga-eme bụ release no those 40 Palestinian prisoners ka ndị ahapụrụ unu 106 Israelis ha ji. Hey, Israel wee nene wee baa n'ime wee kpacha advice niile ha seek ya na-agwafa you don't have option no almost mission impossible na distance between Israel to Uganda 4,000 kilometers n'ụlọ ahịa emenwu ihe dị n'ihe a. Mba Israel ndị a dị egwu ha wee baa n'ime ebe ha na-aba wee kpaba wee kpọkọọ ndị Commandos ha ndị amị na-ejere ha ozi wee sị ha ya emenwu ife a ha wee sị na ha ya emenwu ya ha wee jikelu wee kwado 4 C-130 Hercules plane. Onwe plane a na-akpọ Hercules ihe eji mara Hercules plane na ọ na-ebu ma ngwongwo ọ dị sọ bụrụ
moto 100 n'ime ma moto 20 Igbo na ibiri oya ibu Israel nwere ihe niile ha wee organize ya 4 Hercules plane wee bunye njem n'ime Hercules plane ha bụ onwe Mercedes nọ n'ime ha na ụda Mercedes ka ọ bụ a replica of Mercedes of Ugandan president Idi Amin. I repeat, hello, one of those Mercedes ya donye n'ime Hercules plane ka ọ bụrụ a replica of that of Ugandan president Idi Amin. Ya ka ọ ghara inwe ihe dị iche, the same Mercedes, the same plate number, everything, the same color. Ha wee wee that Mercedes tinye n'ime plane ha kpọrọ their commandos ndị obi karị Israeli soldiers anya na-enwe ọbara ọbara tinye na the Hercules ha move ha fall na fly 30 meters above sea level. The reason for that, I want to have 30 meters above sea level. In mind, rather system here dictate. A man on a plane on Abian. It's what I make there. Make it there. Ekwakaka. Well, and Diana, Entebbe Airport in Uganda. But I arrive. And Uganda, now say no plane, but I'm go plane land in the airport. Anabataha. Nezianya. Mercedes airport. Nke ha tinye hey ndị Ugandan soldiers wee gbuchaba onye ọ na-egbucha Mercedes maka ha che no president ya onye ka ịbụ Idi Amin na-agafe ekwuchie ụzọ onye ka ịbụ ịtara akwụkwọ ka ezegode onye ọ na salute ha wee che no Ugandan president ama no Israeli commandos no na Mercedes ahụ ruka the Mercedes gafe all military checkpoints wee ruo na airport ebe those 7 hijackers maka ndị hijackers are the 7 ebe ha nọ jide ndị Jews ahụ 106 of them we open fire ndị Israeli commandos we gbuo those 7 hijackers mgbe anụzike egbe na ada ndị Uganda na amị bịa ọgụ nke ha gbagbuo for 5 Ugandan soldiers ya mee 1976 na Entebbe airport ka agbagbuchezi ha wee jezie duru those 106 Jews ka afia hostages eji n'ime 106 ịmagonu akwụba n'ikwe iwu na ọ ya enwe n'ọnya n'ime 106 ahụ mmadụ 4 nwụrụ so ọ bụzi anọ 102 ka ha rescue nwụ n'ime commandos ahụ sọsọ ofu onye nwụ the unit commander Jonathan Netanyahu nwanne nwoke tata younger brother tata bụ Benjamin Netanyahu the incumbent prime minister of Israel amanne like akụkọ a so ofu onye out of 106 Israeli hostages ha ji ewe rescue sọsọ ndị nwụrụ ahịa only 4 so out of 106 they were able to rescue 102 out of all the commandos sọsọ onye nwụrụ bụ the unit commander how Jonathan Netanyahu elder brother to Benjamin Netanyahu 30 years old ka ọ dị mgbe o jere ije 1976 nyanwa sọsọ ya ka egburu o jebego ife nwanne nwoke ọ ka ịfụ ka history si adị egwu today the younger brother Benjamin Netanyahu is the prime minister of Israel, the prime minister of Israel. I want to like how to salon nya. He get change man no uru ebe 8 minutes plus. Mana he get change to sanya share nya. I want na for for the first time join your page ya. Ma na adobe na akọ boku etu onu no siwechu ya. Ekene mu no maka na si unike. Afambo agiyo no wo sompompo. The son of headmaster o ga balo. Yes. Nguji eko o man kanare ya gazielu. Dalo.